on 2015, 2016, 2017 iburu moto si Lagos na-abata n'Igbo ịgachakwa na Benin gafee Asaba pụta ebe ahụ edere head bridge ebe ahụ edere welcome to Anambra State. Enwere ụdị joy ihe ebido na-enwe as somebody na-abata Anambra on 2015, 2016, 2017 and 2018. Mana kịta as I'm talking to you, isi ife dịka Lagos gbagodo gafechakwa na Benin bata Asaba na-abatakwa head bridge ebe ahụ edere welcome to Anambra State. Ụlọ mmiri ebido na-anọ gị, obi ebido na-amapụ gị. Ọ dịka na-aba na Sambisa Forest, ọ dịka na-aba na n'ọkụ mmụọ. Ndị abụọ egbe nọrọ ime ọfịa si na ha na-achụrụ anyị ndị kidnapper onego ka ndị a nwudegoro since 5 years ha ji wee nọ n'ime ọfịa. Kidnapper onego ka ndị a nwudegoro since ha ji wee nọ n'ime ọfịa. Kee ka anyị Igbo dị mgbe ndị a nọ n'ime ọfịa na kịta anyị Igbo nọ kịta ha nọgo n'ime ọfịa kemgbe ka mma. On 2015, 2016 ka a bido na-ekwu na ndị Fulani herdsmen nọ n'ime ọfịa na ha ya ejechụ ndị Fulani herdsmen nọ n'ime ọfịa ebule egbe bi ha na-akpuo ime ọfịa sisi ha bara ime ọfịa. Kee ka anyị Igbo dị ịya afụsọ mbodo osi ife dịka Lagos gbara fuka ọ na-abịarukwa na Asaba ụlọ mmiri ebido na-anọ ya. Ụfọdụ paakị ya moto ha na Asaba were ọkada na be nna ha because na onwere ndị nọ ime ọfịa achụ Fulani. Oge ahụ ndị Fulani nọ n'ime ọfịa na kịta ha chụziri ndị Fulani nọ n'ime ọfịa kemgbe ka mma. Ịnọrọ obodo oyibo ị na-atụrụ ndị ohi ego ka ha wee chụọrọ gị Fulani nọ n'ime ọfịa. I dey pity you. Efu ngwa n'obodo oyibo atụrụ ha ego mbọsị imechara batakwa be nna gị ahụ the same people ahụ ị na-atụrụ ego ka a chụọrọ gị ndị Fulani ya bụkwa the same people ga-ekidnap gị. The same people ahụ ga-ekidnap gị. Since ndị a ji wee nọrọ ime ọfịa Fulani onego ka ha nwudegoro, ndị kidnappers onego ka ha nwudegoro. Kee ka anyị Igbo dị mgbe ha anọghị ime ọfịa na kịta ha nọ n'ime ọfịa kemgbe ka mma. Kee uru ha na-abala anyị n'ime ọfịa ha nọ. Sisi ndị a ji wee nọrọ ime ọfịa ịbata anyị Igbo ọ na-akụ sis onye ọbụla na-akpụsiena. Mana mgbe ha anọghị ime ọfịa mgbe ha na-agwa anyị na Fulani nọ n'ime ọfịa ọ na-akụ 2 PM ọ na-akụ 2 AM ịyafụ ndị mmadụ ha na-akpọ anyị n'ime abalị 12 AM ndị mmadụ na-agbagharị. Mana sinsi ha ji wee baa ime ọfịa ọ na-akụ 6 PM onye ọbụla na-akpọ na ka ụkọ. Ụjọ ji onye ọbụla aka, egwu ji onye ọbụla aka. Ịyafụ big man nọ Lagos ọ na-eme big man na Lagos ọ batakwa na be nne ya obido ọ paakị ya moto ya na Asaba chọọ keke o eji akpagharị because na enwere ndị na-achụrụ anyị Fulani n'ime ọfịa. Ka ife anyị nwabụ ndị Igbo benefit goro n'aka ụmụnne ya na-eje achụ Fulani n'ime ọfịa. The only problem anyị nwabụ ndị Igbo nwere bụ na anyị aghala ka ikwu eziokwu. Ndị Igbo ahụ ikwu eziokwu because niile benefit from that insecurity dị n'ala Igbo n'iji eme business. Ifu eziokwu ị na-atọ onye upside down. Ka ife anyị nwabụ ndị Igbo benefit goro from ụmụ ndị anọ n'ime ọfịa na-ebugharị egbe. Ka ife benefit goro everyday ndị amị na-abịa n'ala Igbo. Ndị amị on 2015 anyị amụ ife bụ na ndị amị na-abịa n'Igbo. Enwere ebe ya afọ ndị amị n'ala Igbo kịta na ndị amị as I'm talking to you na ndị amị bụ moto abịa Imo steeti, ndị DSS bụ moto abịa Imo steeti. Ke uru anyị nwetagoro n'aka ụmụnne ya bụ egbe nọrọ ime ọfịa. Orugbo mgbe anyị nwabụ ndị Igbo ya ebido na-agwa onwe anyị eziokwu. Orugbo mgbe anyị ebido na-ekwu eziokwu. Nkụwa na-atụ ego etube ego atụcha jụọ onwe ka ajụjụ ọsọ chụọ ọgwụ n'obodo oyibo ahụ ị nọ ya na nwube nna gị aje nọrọ. Ọkwa na-atụrụ ndị sekuriti ndị abụ egbe nọ n'ime ọfịa ego ọsọ chụọ ọgwụ ya na nwube nna gị. Ndị nọ Lagos ọsọ chụọ na Lagos a ọ na-eje nwube nna unu je nọrọ. Mana enwere ndị unu na-atụrụ ego ka ha chụọ ọrụ unu ndị Fulani. Ka ife anyị na-ebenefit from ndị anyị bụ ile egbe nọ n'ime ọfịa. Ajụ ya ajụ onwe gị ha bịara ịzụ anyị azọ ka ha bịara igbu anyị egbu. What are we benefiting from them? Ya nọkọta na-atụrụ onye ohi ego ka ọ chụọrọ onye ohi.
What are we benefiting from them? Since ndị a ji wee bụrụ egbe a nọ n'ime ọfịa ka ana Igbo dị, ana Igbo na-adụ worse ka ana Igbo na get better. Ajụjụ ị ga-ada ajụ onwe gị.